nwanne anọ na m ife ikwu ngwachere na ọ bụrụ ife niile ka mma aza gị na fon. Ị na-ajụ kedu ife merụ our youth ji emezi ka o si wee kwefa, ife merụ our youth jizi emezi ntu o si wee kwe ha, ife mezi ha jizi wee wọzi ụtụ banye ọfịa. Nwanne ka ngwa nke bụ eziokwu, nya bụ ife si n'aka nne na nna. Nya bụ ife o si n'aka nne na nna, maka na ada ekpokwa aka ji ka ji kochara. A na-ebido mgbe omeji ka na-epunite wuo na-ekokwe rere ya ọrụ, wuo na-ekokwe ya ọ na-eto, nyabụ ji na-eto, usoro nyabụ ọrụ wuo na-agbago. Mana ifo ha na ka omeji kosachara everywhere iwe baizi ikpokwe, ọ na-adịba enye nsogbu, ọ na-adịba afịa arụ. Nwanne, o nwere ọtụtụ ife eji wụọ ọzụ anyị mgbe gboo, mgbe ezi si n'ukwu ụkwụ aga. Ọtụtụ nne na nna anaghịzi emezi tata dị ife a. E nwere ọtụtụ ụzọ nne na nna anyị si wụọ ọzụ anyị ji wụọ malụtụ ha ife onye anyị ma tata. Ọtụtụ nne na nna anaghịzi emezi ya bụ ife. Mgbe anyị toru, a na-akpa ewu, a na-akpa atụrụ, a na-eje nkụ, a na-eje nni ewu, a na-asụkwazi akpụ, a na-eme ọtụtụ ife dị iche iche, a na-egwu egwu ọnwa, a na-akọrọ anyị akụkọ ifo ma ọ bụrụ na erisie nri abalị, a na-egwu egwu ọnwa. By then, a na-eme ọtụtụ ife dị iche iche. Mana ile anya na ụbọchị tata, ilegharị anya okirikiri gị, ịfụ na ọtụtụ ife ndị ahụ niile na onwerozi nke a na-emezi 24th century. Onye ọbụla na-emezi ka o si wee kwezie. Ịnọkọtakwana ị na-ajụ onwe gị, nwanne gị nwa bụ onye yut, gị nwa gawụ nwa ntorobịa maọbụ nwa agbọghọbịa na-eme ka o si wee kwe, na-ebi ndụ ka o si wee kwe. Ịnọkọta ị na-ajụ onwe gị na ọ bụ ife a ka ị ga-akụziri ụmụ gị, na ọ bụ aka ka ejiri wee zụ gị. Ụwa anyị nọ n'ime ihe tata, onye ọbụla chọsịrị imezi 24th century. Onwere ozi onye chọsịrị isozi usoro esi eme nke, onwere ozi onye chọsịrị ime ihe ntu esi eme nke. Oge afọ na-abụ ruo, apụta ụlọ ụtụtụ, ịkpụpụ atụrụ, ịkpụpụ anyanwụ atụrụ ahụ. O ruo n'oge efifie, agbasa akwụkwọ, ị ga-eje tọga anyanwụ atụrụ jee ma ihe ebe ọzọ. O ruo n'oge abalị, ị ga-atọpụta nyanwụ atụrụ n'ụlọ. Ọkụpa ha n'ebe 6 mgbede, ị ga-ejeje tọpụta nyanwụ atụrụ n'ụlọ. Ntụefu ka ọ dị egwu bụ na tupu ijebe akwụkwọ maọbụ ka ị batara akwụkwọ, ị ga-ejeje gbọta nri ewu. N'iji gbọta ndị ewu ahụ ka ị ga-esi fụ ọtụtụ ife dị iche iche n'ime ọfịa. Ị nwere ike ịfụ ụtụ on the process gụnwa ndị ji ghọta ụtụ ahụ, ido ata ahụ. Ndị bụ ide ahụ tara gị nwere ihe nkụzi ọ kụziri gị na adị enwetacha ife ụwa so easily like that. Na tupu ị nweta ife ga-abara gị uru, tupu ị nweta ife ga-atọ gị ụtọ, na ị ga-atarị ya afụfụ. Ọ bụ ihe nkụzi dị ebe afọ. Ị nwere ike on the process ebe ị na-eje nkụ, ị nwere ike on that process efuchere eku, on the process ị na-arịgo enu ka ije ghọta nye bụchere eku. Ị nwere ike ido ata gị, ị nwere ike ahụhụ ojii ata gị. Data ahụhụ ojii ahụ tara gị bụ ihe nkụzi nyelu gị na ife ọbụla ị ga-enweta ga-adị mma, ife ọbụla ga-ewetara gị ọganihu, ife ọbụla ga-atọ gị ụtọ, ife ọbụla ga-efefọ gị, na nyabụ ife ga-enwe ife mgbu ị ga-agabiga tupu ị nweta nyabụ ife. E nwere ọtụtụ ihe nkụzi nyere anyị aka oge anyị toro, anyị nwetagasịrị n'ụmụ ije ozi ndị afọ anyị na-eje mgbe afọ, nyere anyị aka tata adị emezie. Nne na nna ụfọdụ adazi azụ ụmụfa in that very way. Mgbe afọ anyị pere mpe, a na-eje mkpa akị, a na-eje mkpa akwụ, ije tabata. O ruo mbọsị nkwọ maọbụ mbọsị oye, mbọsị afịa bụ ụnụ ji azụ, iburu ejebe n'afịa gaa lee ya. Ị na-eme ọdọ sensi, ọ ga-akụziri gị na ife ụwa na-achọ ife ụwa n'ike, na ife ụwa wụ ntụtụ. Ị nweta ife ị chọrọ. Ọdọ sensi so n'ife nyere anyị aka oge anyị toro. Mgbe anyị pere mpe, mgbe nne na nna ka bụ nne na nna, ụmụazị na-eje bọyị, a na-akpọpụ ụmụazị bọyị. Mgbe anyị pere mpe, mgbe nne na nna ka bụ nne na nna, o nwere nne na nna na-egonye ụmụfa fonu na-agụcha praịmarị 6. Ị ga-agụsị ya praịmarị 6 baa sekọndịrị. Mana nke kịtazi, nwata mara ha even ma nke ma ekwu okwu ma nke amara ekwu okwu, a na-egonyezi fa laptọpụ, a na-egonye fa nnukwu fonu.
mgbe anyị pere mpe mgbe nne na nna bụ nne na nna erisie nri abalị a na-akọrọ anyị akụkọ ifo dị iche iche akụkọ ifo ị ga-esi na egbo mmụta ife dị iche iche akụkọ ifo ga-abụ ị ga-esie ntu a ọ balụ gị uru ya o nyere gị aka mgbe ị na-eto eto n'enu nkịta azị bụ ewetazie telivishọn agbanyere ya nwatakịrị ma na-agba ọtọ ebe afọ ma na-eme ife dị iche iche nne na nna chọrọ ịma n'enu nkịta azị bụ nwatakịrị gift ị ga-egotara nwatakịrị bụzi igonye nnukwu foonu ọkpalụ nnukwu foonu n'aka gift ị ga-egotara nwatakịrị mgbe anyị pere mpe mgbe nne na nna ka bụ nne na nna ụwa tọrọ ụtọ mgbe afọ mgbe anyị pere mpe mgbe nne na nna ka bụ nne na nna ife na-aga n'anya ịnọkọta ị na-ajụ onwe gị ọdosisi afọ anyị na-eme mgbe afọ kedu nke a ka na-eme n'elu kịta mgbe anyị pere mpe na-abụ nwata na-etolite mgbe nwata ka pere mpe nne ya anwụta ọkụkọ nwee nyanwụ nwatakịrị maọbụ ọgwụ ya oje n'ikwu nne ya maọbụ n'ikwu nne ya anwụnye ya ọkụkọ ọnwụrụ ọkụkọ ahụ nata ọrụ ya ka ọ bụ ịdị na-ene ọkụkọ afọ anya neruo ya anya malụ mgbe arụ ya bụ anya bụ ọkụkọ ma fụ na anya bụ ọkụkọ toru ma mụsasị ụmụ ọ bụ ezigbote ife nkụzi mgbe anyị pere mpe mgbe nne na nna ka bụ nne na nna ọtụtụ ife ndị a niile bụ ife a na-emere ụmụazị na-enyere ụmụazị aka fa na-eto eme efe ha ma ngafe ụzọ mgbe fa tolitere kụzielu nwatakịrị ụzọ ọ ga-esi wee na-eto ka ọ ga-abụ mgbe o toro ọ gaghị esi na ya bụ ụzọ afọ ịkụziri ya wee dapụ mana n'elu nkịtazi onye ọbụla na-achụzi ego onye ọbụla fokọs dị n'ife gbasara ego onwere ozi onye chọsịrị n'anya ife ụmụ ya na-eme onwere ozi onye chọsịrị gbaziri ụmụ ya ụzọ onwere ozi onye chọsịrị ịnaghachi azụ na-eji mmanụ ya bụ onye Igbo onwere ozi onye chọrọ ịnaghachi azụ n'usoro esi wee kụziri anyị esi akụziri ụmụazị ife onye ọbụla nọzi kịta wụzi na-anọ 24th century nke ọbụla pụtaziri esorie nke ọbụla pụta esorie ma nke dị mma ma nke ọjọọ mgbe anyị pere mpe e nwere ọtụtụ ife nkụzi anyị na-amụta mgbe anyị pere mpe nne na nna na-eme mgbe anyị pere mpe a na-akụziri anyị ọtụtụ akụkọ ifo dị iche iche ọtụtụ ife na-emegasị dị iche iche ọtụtụ usoro ụkwụ dị iche iche mgbe anyị pere mpe bụ mgbe nne na nna na-akpọrọ ụmụ feje ọrụ faje ọrụ afọ a na-arụ ọrụ mgbe anyị pere mpe a na-akụziri anyị otu esi agbacha afịfịa otu esi arụgasị ọrụ o nwere mgbe ga-abụ ịkọsị ọrụ o nwere oge ya bụ oruo oge eji alụghị anya bụ ọrụ ịlụgha ya ebe isi ala aja na ndị kwesịrị ịbarị aja mgbe anyị pere mpe e nwere ife a na-akpọ ihe dịka mkpu ọtụtụ n'ime anyị tata amara ife a na-akpọ mgbu ọtụtụ n'ime anyị tata amara ife a na-akpọ buru ma ọ bụrụ iji ọtụtụ n'ime anyị tata amara ife a na-akpọ alụrụ ọtụtụ n'ime anyị tata amara ife a na-akpọ achara ọtụtụ n'ime anyị tata amara ife a na-akpọ alụrụ ije n'ọfịa ibu alụrụ afọ enwere ọtụtụ ife nkụzi ị ga-amụta na ya bụ ọfịa afọ ebe afọ ị na-ebu alụrụ ahụ ọtụtụ ife dị iche iche ọtụtụ ife dị iche iche ka ị ga-afụ na ya bụ ọfịa ọ bụ ezigbote ife nkụzi nyere gị nwa bụ nwa afọ Igbo mana ọtụtụ ife ndị a niile onwerozi nke a na-eme onwerozi nke ọbụla ife anọziwu nke pụtara esorie ikpokwa aka ji mgbe ọ ka pere mpe oge soro nya bụ alụrụ ahụ ịkwụbara ya wee too mana ọ bụrụ na o mejikọ sacha iwe banye ikpokwe ọ na-enye nsogbu oke a ka ọ ga-aha n'ọnụ were okwu nwa mmadụ wee mere ife nwanne tụsa arụgozi ya na sọskraịb sue na ma YouTube chanel o bido tata dụba mma ọ dịbara gboo ka anyị na-achịga n'azụ na-eji mmalụ ndị Igbo ka anyị na-achịga n'azụ na-eji mmalụ ndị Igbo ife dụrụ anyị mma daalụ